the opinion of the house of God, Chinyere Igbo from investigation as an elder of the Yoruba station. Ịrụ ọnụ ubi Chineke dị mma. Chineke arụ ọnụ ụlọ gị ụlọ ha dị mma. Ọ ya wụ ihe jiri nwere okwu a. Elda Chineke. Elda Odoziakụ Chineke. Chinyere gị. Anyị wekwana ya na Chinyere gị. Ihe Chinyere m onye nọ na ya. Taa ewu Elda Chineke. Gaa n'iru. Mommy, anything again in Naya?